Nwoke na-anụ m ji 40 years wee tọọ m, sọsọ maka na m enwere nna nke m ji enwe nne. Afụfụ ụwa wee bido n'ụmụaka wee gbagide bọyị wee lụọ kịta nke gwụrụ. Ka mụ na unu ga-enye tugeda ewo. Ndị Igbo, anọ m na di mana ada m enwe obi aṅụrị. Di anụnwa anụrụ m di out of enweghị m ebe mma anọ. A little girl, eri ụwa m bụ from maid to maid. Even mgbe m nọkwu n'aka daa my mother, ndị mmadụ na-eche na m bụ maid ya. Eso m na ndị na-ewish na ọ bụrụ na mmadụ ya abụ nne ọzọ, onye amụrụ m can never be my mother. Ndị Igbo, anụrụ m di n'ọdị at the age of 17 years. Ihe ndị now bụ 38 years. Adị m 38 years now. Ndị Igbo success. Ma mụ na onwe m adị happy. Ana m ebe akwa ụtụtụ efe n'abalị ka m na-akọrọ ihe ya. Anya mmiri ju m ihe jigidego m ya over the years. Onye mma mma akọrọ. Mana my spirit si m kọrọ ya. Let me know whether I will see help. My first issue, the 19 years. Kiwohu. When we were not, why more the 38 years? My first issue, the 19 years. Didn't I know? Oh God, didn't I know? Didn't I know? Almost 40 years later, and they were. This man had any help. Would they have any support? Even in Nana, money, then come money. Namaja, come on, this man actually. Yeah, but I know my bank has dinner. Before, but I never know, maybe Nala. If you know, but I might not be any bad in them. Oh, but I was in a time of war. Oh, my, you mean, Alpha. Adibo. Onye na-eme mụnwe na-eme ihe njem ihe a niile m na achọrọ m ka ụmụ m ihe mụta bụ ụmụ ịtọ. Achọrọ m ka ụmụ m ende ọb ka si ende ejeghị m akwụkwọ. Enyemaka nna ya bụ biko ịmara ụzọ ihe esi nyere m aka ịbekwa nnọgidekwa this man jụọ ese ị na-anọgidekwa jụọ ụmụ ike ka ha si eme. This man atanyere mba ọ ya bagide. I am like a daughter, never demand an animal. I'm a member, my brother. Second call the article. I could go one. And when you never go me. Oh, I remember, because and I'm about how to survive. So she needed a man who to train my children. Oh, when I talk more. Cinema, Muzo, Zomakano, no woman, na anything, na the comas even have more. And I didn't want them to be honest with you. I make them the things struggle there on my own or more. Need your help. Judgment, you okay? You may tell me you okay. And you may tell me you okay to know whether I will survive this thing. Even walking in the no man, Julia, even if you need a call and the quick struggle, this man cannot even ask you. Take his age. I don't want nature to send any picture, send them my own picture. Okay, hope too much difference. And I told me her from what I met only my mama, my father. I told him called more time. That's why I enjoy to. There are so many men natural comforter, but I don't want. I told him called them. I want them to grow in their father's presence. That's can't you know that I need. On your mission, I'll be a waffle. When I won't turn away, cannot say. No help from anybody, no help from anywhere. Other because when the fans say financially, what I need is to train my children. I don't want to leave this marriage. I don't want. Because Yerumaka. Nwoke na-anụ m ji 40 years wee tọọ m. Maka na m enwere nne na m enwere nna. Ịghọtago from boy to boy. Mama m mụrụ m si na ọ mara onye bụ papa m na ọ jọs ghebe ike mụọ nwa.
My God. Wee nụọ di mgbe ndụ gịnị 17 years old. Ọ mgbe m nụrụ di wee bata wee mụ ụmụ na-atọ wee fụ na this man enwere ike help mgbe kwụsịsị na m amụsigo maka gịnị nọọsụ mụ na-azụ ụmụaka mụ na-enyefe nri ụgwọ akwụkwọ mụnwa na-akọlụ ụlọ ife a agara m skuul and achọbụ ka ụmụ m gaa skuul. So ife this man na-eme bụ mbọsị ọbụla ọ chọrọ ise ibọn gị ọbata na rum m see ibọn gị. Ịghọtala ụdị marriage afọ na ọ chọrọ ịgba ma ụmụ ya ogbogolo ma ụmụ ya gbadara. Ọ na-agba ọkada ọ da-agba ọkada na obulie pụọ jee ebe a na-agba puoli ọ nọrọ ebe afọ oke ọ ga-alụchata obe gịnị were ya gbalụ nwachie chacha. Ike gwụrụ. This girl m na-agwa unu maka ya na ihe ọdụ kịta mụ na gị na-abụ na-ekwu ihe a bụ 38 years. Chai! Ike gwụrụ. Nwaanyị a wee na-agbaghalị na-ebe na-ayọ ego na-ayọ enyemaka. Ya chọrọ ka ya zụba ọkụkọ ma ọ zụba ewu zụba whatever wee zụba ụmụ ya na-atọ. Ya na-edo this man anya na ụmụ ya ma nga akwụkwọ n'ọnya na-egbogo n'ọnya na-egbede. Ya nakọtakwulu mete enyi nwoke sef. Ya malụ ma a ga-enye aka mana still. Ụwa a dị egwu o, ụwa a dị egwu. Mana ihe m na-eme bụ onye ya enyemaka mwepụta ya ebe a ọ na-esoro m n'ụlọ ịghọta na ọ bụrụ na o nwee onye chi inye aka Chukwu ga-agọzi gị maka na ọnwa ogbenye ka ị chọrọ inyere aka ọkwa ịghọtago biko ọ bụrụ na ị ga-enyelu this lady aka na wow imagine. Unu asị na m na age is just a number. O nwere nọmba dị na ya. O nwere nọmba dị na ya. All marriage with benefit is either na the man ji ego you're going for the money or na the man nwere ife you're going for ihe ọ nwere or na your family need the help then you go for it or na ọ ga-akpọje gị obodo oyibo that's it. One or two. You can't just stand up and marry nwoke ji 40 years wee tọgụ. Who does that? Olesizikwa m ibu med bụlụ bọyị nwere nni nwere nna like this girl now they push you in. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.